Igbo ndị mana ege m ntị ekene m n'ụbọchị nke taata na-asị na adịrị nwoke mma dịrị nwaanyị mma sị m nke onye chere na zere n'ụbọchị nke taata maka na okwu a ji ebekwa na mgbede nke taata bụkwa na okwu ịnụmana ihe na-akpọtụ kemgbe nya na efere mba ụwa bụ ihe dịịrị akwa ọkụkọ mana ọ nwezi ndị bịa were ritin wee bụrụzie ihe eji eme akaja ma ndị ụsọ m ndị ụka bịa na-akọ ọnụ na nweghị isi mụ onye ọbụla o si na dị na omenala ndị dịịrị ndị mana nke a chọkwa ikwu kịta bụzie na Okongwu Dibia bịa dọọ Matthias aka na ntị gosi nwe mgbe m kwuru na Matthias na-aghọ ala ekwuru na chanel si na Matthias bụ ezigbote onye ala ihe ọ na-eme maka ụka gbabagia n'isi feel na every other person dị like that ofu mgbe so okwute ihe a eji bịa buli ya because you feel you are fighting against God being an invincible God onwe ya na-afị anya ndị megide mistake wee fight all these men of God na-akpọkasị afa Ugochukwu na-akpọ afọ eti poto ha n'iwe eme gị ọnụ ahụ ya ebukwa ụzọ jee kpọọ polisi kịta Okongwu Dibia bịa dọọ Matthias aka na ntị wee na-asị ya nna na ịbụ onye obi ọjọọ maka na ihe mere akwa ọkụkọ ka iji ya wee na-aṅụrị biko achọrọ m ka m play unu vidio kwuo n'ofe ebe iwe Okongwu Dibia si na ihe Matthias bụ maka ihe mere akwa ọkụkọ maka na anyị sị nwa mmụọ emegbuna nwa mmadụ nwa mmadụ emegbuna nwa mmụọ na vidio kwuo n'usoro m ghọta ihe m na-ekwu. Tụọnụ m onye ọgwụ tụọnụ m onye ọgwụ tụọnụ m ọbara tụle tụọnụ m ọbara tụle na-eme ọbara ọla tụọnụ m ọbara tụle na-eme ọbara ọla tụọnụ m ibobo tụọnụ m ibobo ọgwụ karịa ọgwụ ọbụrụ gịnị ọgwụ karịa ọgwụ ọbụrụ gịnị ọgwụ karịa ọgwụ ọbụrụ gịnị tụọnụ m ibobo tụọnụ m onye ọgwụ ụmụ Igbo dewonu ka anyị weregodo obere music kpọlite mmụọ aja n'Igbo. Ịma na since ife a niile na-emenụ m na-ebido mebezie so many pastors take easy advantage of it yibala so many pastors take easy advantage of it yibala akwa ọkụkọ egbuokwanụ mmadụ na ọnwụnwa bụ ife dakwasara ya so unu na-akụgheri ife unu na-akụgheri dị very sure of ife unu na-ekwu on social media ọkachasị nke agadi ekwe nke a na-akpọ sị na afịa bụ Matthias Ezeaku agadi ekwe nke a sị na afịa bụ Matthias Ezeaku ka m gwakwa na ọ nwekwa na ife nnotisi ebe ị nọ n'ikpeazụ a ị nwere obi ọjọọ eme ị na-efe ilu niile na-achọ ibuchi ya taa omenala ndị Igbo na-achọ ime nke nwanụ mana deep inside you ịnwa na inwegodo obi ọjọọ you are a devil ị nwere ajọ obi ise normal thing nke ka a ga-esi kidnap your brother ofu onye Igbo ka hapụzi ya na ife nwanụ ume mgbe akwa ọkụkọ ka nụ ya amụ ndị niile ọ na-enyere aka onye a na-agwaghị eritenube nte nkobe n'aka ya rada ọmụ ntụ ya atụghị mụ na-atụ ya atụghị ndị a na klọb ya anụ m eso asọpọtụ efe ego eme nte emi elitebe 10 naira n'aka ya ọ bụrụ na nna asọpọtụ ya na mgbe ọ nọ na ọ na-eso enye m ego ọ bụrụ na m erinugo kpam n'aka ya nya ife nna ayọ n'ụwa si enye na bịa ekidnap anyị ife ime ebe itinye live video tịanụ m anya agụ ka anyị kpọgodo egwu wee nya ị na-enwe aṅụrị n'ife ọjọọ na-eme nwanne gị nwoke ema esi na ị nwere ajọ obi ka m gwakwa Matthias Ezeaku onwekwo na onye karịa ọnwụnwa apụta mfu so many people onye na-apụta na-ekwu mụ na-enwere ọgwụ mụ na ọgwụ karịa ọgwụ ichetago na ọmụ pụta kwuo sị na ọ nwere ife dịka ọgwụ egbe na the highest thing na the highest ọgwụ egbe ị ga-agwọ n'ụwa ga-abụ na gị na mmadụ mekọọ ife jee yọọ ya biko werukwa ego enyi ife na imejọkwa oge afọ ọbụkwa onye imejọ gị na mmadụ mee biznes mashọ welu nke dịrị anyị ya welu nke ujide that is the highest ọgwụ egbe ị ga-agwọ eburu n'isi si ihe na Okongwu ekwuo na Okongwu na-emebi tradition na Okongwu ekwesịrị ime ife tradition ya ka anyị asịrị akọba ife tradition ekam ekwumie onye ọbụla buo mva ọmụkwu si na ịfụ ebe ndị ori na-eme ọpụreti ma agwọrụ ọgwụ egbe enu ma agwọrụ nke a na narigodu na onye dị ndụ gba first fuo at that moment because that's who fight and run live to fight for another day eburu n'isi kọba ife niile aka ọkọba ka m gwa
ọgwụ n'ọgwụ ụlọ nche niile ekwesịghị ịma na Akwa Okuko Tiwaraki bụ ọgwụ ka ọ na-agwọ ọ prọfeshọnal ya ọgwụ ka o ji eri nri and onwere onye karịa ọnwụnwa onwere onye nọ n'elu ụwa karịa ọnwụnwa. Nobody is greater than temptation. If temptation come, no matter be you who. Also, Akwa Okuko bụ a great man they kidnap n'ugbo. How many pastors? Ngụbara ụnụ pastors agbagbu taa ọfanta niile dị ka agadi na ana. This current condition need mockery at all. If ekwesị bụ ndị na-ekpelu this boy ya ekpele ka ọ pụta Akwa Okuko a na-ekwu okwu ya hapụ na ọka jide ego atọ m ya atọ mana ife kwesịrị ka anyị na-eme na this present condition bụ ka anyị na-ekpe ekpele na-ayochite on his behalf onwe ndị ya na ya nwee problem ma ọ bụ ndị oji ụgwọ ka a gbaghara ya ka arapụ ya ekpele ka ị kwesị asị ezigbo mmadụ filu na-ebu nke abụrụ nke na-azụ Igbo ife nwanne Igbo niile ịza ekpele ka ị kwesị ịnọ na-ekperi ya bụrụ ịpụta na-akụghịrị ife ị na-akagaga ife mekwala na nnọọ everybody apụta chọọ ka o were make ya a news of it. It's not good. Ọ dịrọ mma maka onye a na-ekwu maka ife abụghị nwanne nwoke ka ọ bụ ofu Igbo aha ka anyị na-asụ na ofu ana Igbo aha ka anyị nọ ana Igbo mesịa dị mmata anyị ncha ya erikwa uri ọ na-atọ ụnụ gbuo odogwu mgbọsị ife ike ya eme ọkwa achọba odogwu abịakwa na East Akwa Okuko so na ndị eji aba mba bụ na ama m mgbe ọ ya abụ mpụa Lagos mpụa afụ m ndị Igbo na-eme argument onye Igbo na onye Yoruba na-eme argument ọ were akwa na-etu ọnụ kedu onye bụ ụnụ bụ dibịa na-emeta ife ike ndị ji akwa etu ọnụ na mba ndị ji akwa ana aka na mba kakwa nkụ. That is number one. Number two, onye abụ your brother you so ife ekwesị ịdị na-eme kịta abụ ọ bụrụ Buddhism nke inwe ekpe ikpebe ọ bụrụ omenala ọ bụrụ ụka ife ọbụla enwesi onye ọbụla na-ekpegodu ka this man pụta then ọ pụtazia you can now continue whatever and whatever you want to say, not start mocking the man maka ọ bụrụ na gị nọ in that condition ịma nnọ nwe akpachara anya sef ijesia dị ije ahụ gbara anata nwune Matthias wepụ aka enwe n'ofe before ọ gha aka mmadụ amakwa m ife nji agwa gị ya Adam ekwusukwa kịta ezo kịta ha kwadozikwa ọrụ m onye ọbụla na this blue app maka iji osisi a kugbu mmadụ n'ụtụtụ obi adịrọ m mma. Bọndụ ma na-ege m ntị na otu na-enecha vidiyo na-azụkwa m n'aka onye ọbụla na-enecha vidiyo tiela aka n'akwụkwọ tiela aka na share this video na nwishi echa ya ibila notification gị ị na-enweta notification mgbe ọbụla anyị tile vidiyo fọ na-abata ka alert na fon gị iwesolai na-enene vidiyo anyị na-eweta n'efere mba ụwa nke anụ nọ ya maka na iji na chanel ọmaka onye aga n'ogbe werekwa eziokwu wee na-achụ n'efere mba ụwa na-ekenekwa ndị na-enyere anyị aka na sọpọtụ dis chanel asị na ọya baala nwoke baala nwaanyị mmaji lụ mmaji asị m ka anyị nwere mgbe ọzọ inwebe